Igbo mụrụ nze m ọzọ, ekenekwa m ụnụ. Alike m ka ndị fada si wee mee gịnị, si wee bịa together. There are, amụrụ m na I receive this a lot of online agitation from Catholic priests now. Alike m ka ha si wee bịa together. A lot of them, a lot of them came together. A lot of them mee gịnị, came together in such as time as this. A lot of them, I cannot count how many of them ufugo. Kedu ihe na-ese okwu na governor of Benue State si na ọ bụ Reverend Father jee na social media, jee na live television na Abuja wee deny ya, sị na o nwere ihe dịka genocide na Benue State, na o nwere ihe dịka ogbugbu ka a na-egbu, na o nwere ihe dịka igbu Christians, na o nwere ihe dịka that, na ọ bụrụ na Benue State na-enwe nsogbu, na onye nwa bụ fada, nwa nwa bụ fada will be the first, na nwa bụ fada will be the first to gịnị, to open up a cry. Then a lot of reverend fathers wee gbabi okwu, wee kwube, wee saba, wee tụpụba okwu. A lot of them, and I so much have to celebrate them, because onwe mgbe m eso m na the people bịa tibe mkpu sị, kedu ihe ndị Catholic ka na-eche? Catholic nwere the biggest audience in the world anywhere. Kedu ihe ka na-eche ịbịa raise a crusade against this massacre na-aga on? Kedu mgbe anyị apụta si oke ndị Catholic apụta si n'igwe ọ na-esi eme akacha ụka, si oke fada niile eme na meeting, si oke na tata na akacha ụka 10 na onye ọbụla machi ya na-eso ofe na the whole Catholic ya nwụọ mass ụka 9, efinish ya by 10:30, 11, na ya march n'ụzọ from 11 o'clock till 2 p.m. everywhere around the world. Igbo Catholic si pụtaba, kedu mgbe anyị eme na ihe? And I so much thank God na such thing ebidogo mee gịnị, wee bidokwa pụtawa na ka m gwalụ na ihe men ihe this our Reverend Father Dejelo, Reverend Father si nọ Hyacinth bụ afịa ka ọ dị gịnị nke a na-achị Benue State okwu na ofu tactics o ji wee bata. Ị na-asị m na ihe anụnwa na-eme ndị dị gị surprise? Jesus gave a parable in the Bible. O wee sị that na behold a man, a businessman na-aga n'ụzọ, ndị ochi wee jide ya, wee tie ya ji aja, kulichaa ya, buru ya tụpụ n'akụkụ ụzọ. Guess the first person bịakwutere ya for that thing? A priest. Go and read your Bible. They came and they passed him. Some version ya asị gị pastor, some version asị gị men of God, some asị gị priest. So na ọbụla isi wee tie ya, a priest, a man of God or not, but as long as that person is a leader in a religion organization, the person is equally yoked like this man na-achị Benue State. Nghọtago? Na-ege ntị ka m gwarụ na ihe nwanne anyị nwoke dị to the governor of Benue State. O wee sị, Reverend Father Hyacinth is it, it is a total disgrace to Catholic priesthood. O wee sị, even though he is no longer in union with the church because of his political ambition, choosing a political throne over priestly vow, the mark of ordination never disappears. So once a priest is always a priest. Like one you made statement agwa m, once an altar boy is always an altar boy. So mpụtagoro na-agwa ndị fada na ihe a na-eme adịrọ mma, so adị m entitled to it because I am still their boy. Adị m entitled to it. Ghọtago? I am still their boy. So now onye ka wee kwa ha wee sị gịnị? A priestly vow, the mark of ordination, never disappears. So once a priest is a priest. So he has right egwu ya okwu like this because all priests na-ebia na-akali. Ọ bụrụ a layman na-agwa fada okwu bụ governor, or fada in your own, in his own office as a father na-agwa fada okwu who is a governor of a state. So abịa na gịnị na rank ha na-abụ ha, in as much as he is not a bishop. Then obviously, once a priest, always a priest. Forget the figure statement nkwu nekwu ya. Once a priest, always a priest, and because of that we expect truth, courage and moral clarity from him, not political dynasty, not political gymnastics. O wee sị, While communities in Benue State have been wiped out, churches burnt, farmers murdered, women assaulted, and villagers taken over, Governor Alia stands before the world and boldly declares, "There is no religion genocide in Benue." A priest, a Catholic priest trained for years to defend the weak, now turn around to defend power. A man ordained to speak truth now speak like a man terrified of losing his political seat. Tell me, what could be more shameful than a shepherd who denied the suffering of his flocks? The church was right to forbid priests from holding political offices. Politics demand compromise, priesthood demand truth, and when a man tries to mix both, truth is always the first casualties. Always say, instead of standing with persecuted, he stand with those who want the world to believe nothing is happening. Instead of crying out for his people, he cries out to protect his government relationship. Instead of defending the church, he defends the narrative that benefits politicians. How can a man who once preached the gospel become compromised about injustice because power tastes sweet? I am ashamed, deeply ashamed of you, my senior brother priest. Not because you become a governor, but because you open your mouth and deny the suffering of the very people you vow before God to serve. You may silence your voice for politics, but history will never silence your word. Generation will remember a day a priest stood and told the world that the blood of his people does not count. History will not forget you, Padre, not for greatness, but for betrayal. I am praying for you, big brother. Pedro, I know you are just trying to secure a second term, but for Christ's sake, speak the truth for once. Consider the life of your own people. If it is better to remember as a priest who sacrificed his position to save his people than a priest who ignores the blood in his land because of the second tenure ambition. Ihe we hear this father Dejelo, father onye ọzọ, that Benue State priest, ihe a bụ ihe gịnị ọ dejelu ya. Ghọtago? Now, nyezie ntị ka ịfụ ihe ọ dị concerning the gịnị, the a reverend father na-eka na-eti mkpu nke ha jere obodo oyibo wee nata mgbe ahụ Igbo ekilelu family ya. O wee sị, "The voice in the wilderness, Bishop Wilfred Chiakpa Anegbu and the truth Nigerian government wants to bury." When Bishop Winifred stood before the U.S. lawmaker and defend and declared that Christianity risks elimination in the North and Middle Belt, he did not speak as a politician, a diplomat, or a man seeking applause. He spoke as a shepherd standing in the blood-soaked field of Benue State, Plateau, Southern Kaduna, and Taraba, places where mass burial have become more common than wedding. For years, the world has been fed a comfortable narrative: clashes, Fulani herdsmen conflict, misunderstanding, but Bishop Anebe dares to say what Nigerian government has refused to admit. This is not coincidence. This is elimination. My dearest Bishop, you have done your best. May God continue to bless and protect you. Amen. Something Benue State governor cannot speak. Oyamonka Bishop Jejukwu. I hope you people are now still watching. God one, share this video. Share it very, very well. Ka ọ dịla onye ọbụla na mma. Ka ọ dịkwanụ.